Akene kwa ngonyo man Igbo na-ege ntị n'ụbọchị nkịta na-asị nka anyị ga-adọka na-akwa ọkụkọ aka na ntị ka anyị dobe ike na-ekebuli obere tebụl akwa ọkụ anyị adọbie tata because na akwa ọkụkọ so contribute n'ihe na-eme na ana Igbo anyị today. Enwero ka isi gụọ ihe ọjọọ na-eme na ana Igbo anyị tata asọkwa na ihe ọjọọ nara emebu before gekwa m ntị before you got a fan. As long as na in terms of dibiaship of igwu ọgwụ nọ na ana Igbo anyị and introduce ndị mmadụ to ọkụ ọgwụ dị iche iche. Akwa Okuko is a pioneer of it in Igboland today. Only this man who that got my attention. Also na mgbe ọgwụ na-agbabere arọ mgbe ọgwụ na-abatabe digital na ndị Enugu steeti na-eme nke ha na ha na-ezu ezo. Ọ sị na ha nara agwọ oke ite mana anyị ma na ha na-agwọ, but he should have used the word na ha na-ezu ezo. Then Ebonyi State na-eme nke ha na-ezu ezo in my own way too. No, that is why I'm using it. Then Imo State na-eme nke ha na-ezu ezo. Abia na-eme nwere obodo na nwere agwọ ọgwụ, nwere obodo na nwere ihe ha ji chewe mana Akwa Okuko bịazi bịa mee gịnị tinye na digital monetize ya. Akwa Okuko tinye na digital monetize. You watch a video from the one ever since I made a video against na this channel. My aim was to stand against Okite na ọkụ ọgwụ ndị behind agwọ. I was one of the few people that started speaking against it. We kicked against it. We stood against it. We are speaking radically against it. Na one day, madam, ni ha be hojo. Anande madam na eweli hojo na ni yibi akwa ọcha na abu ya aro. Then we started kicking against Ezenwani. Nde Ezenwani potamba ona. We are fighting them. Ni jindi baye. Thank God to some of mkpulu be atogata. Thank God na ndị Igbo agba na anwụ mgbe agwa ha na ihe distance ada alụ ọlụ. Ọ bụrụ na oke ite na alụ ọlụ ndị niile nwere oke ite na bịa akwa today kedu ebe ha nọ? You as a person na-ege m ntị nwere oke ite na bịa akwa, can you openly come out n'ụwa ga si na nwere oke ite na bịa akwa? Most of you na-abịa eme ite mgbe asị na ọgwụ agwara alụ n'ọlụ. Ọ bụrụ na ọgwụrụ na ịgwọli ọlụ ọlụ, will you come back and tell us na ijekwa ajegwa ọgwụ? Akwesị ndị mmadụ na grace na alụlụ gị ọlụ. Otu onye n'onwere nkịta na-agbalogo ụja n'ime ọhịa unu mere alụ and ọ na-eji Akwa Okuko jichie ya ike that place. Jidesie ya ike da bụ bụ jidesie ya ike that place because na our youth needs to learn the hard way. Our youth need to learn the hard way. At least since I heard Akwa Okuko, all these people na manda senese tattoo ya manda na-eme etili egwu, where are they today? Where are they today? How many of them niso abia kotu a? Mandela say na Soludo choeji akwa me campaign. No, Soludo if you see pata we siguro ndị mma patagoro na mmiri ndị Igbo because then they were massively polluting our waters. They were massively polluting it. Apata ye to ye bini den do na mmiri, to ye feeding do, to ye wooden do, ana eme ihe nwana, ana egbu nkịta. Anu na agala ọnụ. Ano na-agala ọnụ nkịta na-agala ọnụ because ha jichi agwọ ọkọ ọgwụ. Nkịta dị ndụ jide gịnị mezi onye aghọle ka agba. They didn't do anything for our youth. Nwere ihe mere the village aso so hotel and their biggest achievement in life bụ hotel. That's all. E wụrụ nke na-eche ka ọlụgodo pure water factory or ebe a na-alụgodo toothpaste or toothbrush. Toothpaste gala ọnụ, toothbrush godo toothpick. O mewe na atụ osisi export nọ. Kato sisi galaba ono because kato sisi kadimma imeni export o galaba ono refine no ibujiti igwele machine shape yo foma ube keme wezele export kita ube agbago international fruit now ube agogo international fruit now atago so na end this video kuno mali heme aji ekuli ha inekwu ụbọchị nke tata kodekwan. Before ndị Enugu anaghị agwọ oke ite. Yes. Ndị Imo anaghị agwọ oke ite. Ndị Abịa anaghị agwọ oke ite. Ndị Ebonyi anaghị agwọ oke ite. Akwa Okuko wetere format anwa. Tụsa anya everywhere. Ahịa zụa. Tụsa anya onye ọbụla bụrụ nke ya. Ndị Enugu hijack anya. Pasali ya ndị Ebonyi. Pasali ya ndị Imo steeti. Pasali ya ndị Abia steeti. Buying was again Okite format business. I greet you all my lovely friends and friends all kwezi kuku. Gwagente.
man if ọbụna na-ebido from somebody man sị mụ ọbụ ezi ikuku na ife ọbụla na-esi n'elu daalụ onwe no mgbe ka mbido now Akwa Okuko na le pisho ebe a na eze felo na eze agụ na ndị ọzọ na nna mana Akwa Okuko otere oke ite gụọ anya afa format ya the game ping anya ọghọ business before ndị Enugu anaghị agwa oke ite yes ndị Imo anaghị agwa oke ite ndị Abịa ha agwa oke ite ndị Ebonyi anaghị agwa oke ite Akwa Okuko wetere format anwa tụsa anya everywhere ahịa zụa tụsa anya onye ọbụla bụrụ nke ya ndị Enugu hijack anya pasara ya ndị Ebonyi pasara ya ndị Imo steeti pasara ya ndị Abia steeti banye gozo gịnị oke ite format business Akwa Okuko bidoro that game na 2019 push be until ọba ewere libe ndị mmadụ o mesi Akwa Okuko ahakwa butere ndị dibia club that no ebu dibia akpata ego oyibo ga-enwe club nke ya ọfọm nke mba Akwa Okuko kpọọ nke gịnị Money Star Club tisie ndị dibia ndị ọzọ n'ime so ndị ọzọ so ụdị ife a na-eme exist kpam agbasa ozi ya nwa ka e wee nwee ife ha na-eme ha ga-enweta client ha ọrụ gị ọrụ mmọfụ na iji obere ego ha etinye na klọb fa na-elizi gị adịrị mma free no it kpam obido nke mbụ ndị Enugu hijack anya emepezie this club ya na efolo 1 million ji wee gbusibe ndị mmadụ ha mepee anya ọ na-aga ịma na 1 million boy man pass man with this is a million mana man pass man boy Akwa Okuko kedu ntị ka na nwụta ife and Akwa Okuko bụ ọgọ ndị eze agụ efolo ya lọsị nke a na-agba the same format ka a na-azọ ofu ala ha ji ka ha na-ajeli efi ha mepee nkefa before you know it ekwu emedibie buru ebu na Ebonyi mepee nke Get Rich Club Get Rich or Die Trying ha bido nkefa ndị Enugu mee nkefa gịnị White Angels ndị egbu ara ọbara o mepee nke mbụ AAA onwe club nke ya ndị a bidozie were ife a na-eri ndị mmadụ adoro a na-aga mmemme fanchi eju ọ na-ekwo gidigbom ishekwa n'ezie ka ha na-eme ọghọ guy from there now akpasị na tu abana obubute ịlụ hotel ka afụ n'anya na abụọ obere ebe anwa mmiri enwiro mepee nke Sobale Club kporo ndị mmadụ kpojuo mgbe mmiri enwilo ọrịho guys nye na-azụ afịa tawu okpoju ofe ebe anwa ọrịho ụmụ akwụna na-arụ ịza nwaanyị tawu ha juo ebe anwa a na-edi ndị mmadụ kedu ntị ya mụta ife ọfụmgba Akwa Okuko na ọ na-aba akpọ ha gịnị bishọp ndị dibia ịma nwa oyibo bishọp na onye king of format nke ọ bụla o wetara nke ahụ aba ọkụ o weta nke ọba ọkụ kpam akpati oruru as format push oruru oruru ba ahịa ewere eribe ego kpam otu ibubo 2021 o butere oke ite 2019 bute oruru 2020 bute aro agba aka 2021 bute the must pay 2022 format ewere aka adibe ndị mmadụ ego kpam ọfụmgbakwa na-abago ihe a na-eme meme travel ka bụ obodo oyibo a na-ehe elu bishọp maka gịnị o wetara format ọ Haile Selassie in Ethiopia bụ wetara Orthodox
pass here to ndị Rastaman nyabra tata na ndị Jamaican niile na Caribbean na-eme Rasta bụ gịnị Orthodox ka ha na-eje. So now somebody will invent something or the mama dị njọ or follow share ọ bụ ezie. From there now akpa proceed here na arigo n'ike. Before you know it akpa na arigo in crimes and in evil doings. But again to one thing I got tata before I proceed. A man saying na ndị na-ebu ndị si club ya aka ha dị ọcha. Ema why? Okay, again to. On ndị agha bụ ndị ọjọọ na abụ ndị isi. Akwa abụọ ebe onye isi ndị Morning Star Club. Nze Million bụ ebe onye isi ndị White Angel Club bụ enyi man pass man. Ekwu Emedibie bụ ebe onye isi ndị Get Rich. Triple AA bụ ebe onye isi ndị Nkefa. Otu ya ka ha si hibesie enya chọzie ọda dibes bụ onwe ha elegede ka ọ ji ikwu okwu ka farie nne gwa gị wụọ ma ha rofuziele na shi na gbala onwe ya ọgụ. Let me proceed. Oge ọfụ mgbapụ ọkọ na ọba na mbụ ihe a na-eme kpam opushi ọlụfa ka ha nwee ike conquer some people. Now ha go hotel ọ bụ format fa ha mepe club or format fa. Next thing now was gonna ka ha choose a way to execute ka ha buy into government. Habazie now if I had mere barrister enyi akwaje mere eji of enyi ọ paga mere ndị nke mbụ Nze Million ọ pọ mbe kweme mere nke ha na-achọ gịnị fame mana onye amaghị ede afie ka ha bụ otu ka alụzi bata na ana Igbo otu ka ndasi bido isi ohi na ana Igbo ndị a wee ghasa Igbo culture ndị a wee bido ha na-achị onye ịkpali alụ ọchụpụ gị eti anya ya na ndo TJCN tinye kesiefa tinye akwara ratugo tinye ke hit fa TCF OGF ama ya na OGF emogo ọ nọ na Facebook onye arụ ọ ka gwa enyi Nze Million ọ nọ claim na na nọsị ka ọ bụ ọsọ ha bido ọrụ anwa as a format were eri ndị mmadụ adoro. Last what happened? None of them stand there now to defend that club ha nọ n'ime kịta na ma Akwa Okuko ma OGF ma ZCN ma ha nche nekta na ha nche nwụsị eme here. So fu onye n'ime fa so na ya mamba the club gịnị Eze Obi mgbe akpọ los na ya mamba the club na-eji nwaanyị jide ụmụ okwe ha aba kịta na ọ bụ na fa dị mma ọ gịnị bụ na since esi nwụla Akwa Okuko na the whole club na ha functions ndị nke Enugu steeti bụ nke Ishie Million na Nze Million enwutere ha na ha egbusi ndị mmadụ wala akpụkpa mmụọ gọọmenti mee ha arrest ha nagara mpempe ndị nke Ekwu Emedibie na anyị n'ụsọ na-enyu ihe na-emenụ because na Ekwu Emedibie mere Akwa Okuko invite ya bịa n'imepe ụnụ ya na December gara aga push means na ha alụwago hand to hand ntị ọdịkwọ ndị nke ka afie triple AA nọ na mpempe egwazie mụ na fa dị mma ọ bụ na nzi gị voice note ndị nke mmiri enwe ilo nji gbasara kesi ha na-eme ibe akwa ka ndị onwe ha dị mma one thing mgbara mmiri nwere brain ọ pụọ mmiri enwe ilo ome onye ọzọ chairman na anyị n'akụkụ ha wee na-ezu ohi ha na-ezu. I have the hope their case ka ha si ele ndị mmadụ ka ha si ele ndị mmadụ ya again ka ha na-agba. So na Akwa Okuko bụ the architect and chairman of all this evil. Since yes bido ife a na ese nwụla Akwa Okuko ndị agba break since ị na-afọ ndị dibia ka a na-emedoro ime answer is no. Ị na-afụkwa ha ka ha na-awụ ego anyhow answer is no. Ịma why? Maka na ebugo mma n'isi ijele ebulugo onye afọ a na-achọ ha nchabido ịtụ ụjọ
That's why now they are paying money underground to people. Ka ha gba mbọ ka ha Akwa Okuko ka ha nwee ike wee mee arụ. The day Akwa Okuko jere birthday Ejiofo na Asaba, anyị fujuru ntị. Plus gịnị? Ọ na-achọ contact Ejiofo, and Ejiofo nwa onye ọbụla ọ chọrọ ka ọ na-eri ego ya. Ọzụbi Michael for that day. Keta now they are planning the game ka ọ pụta ka ha bido ebe ha kwụsịrị ma gịnị na things spoil remaining movement bụ evil na Igbo. Many people ji maka Akwa Okuko na-akụ evil ma why na akpa na-eme ka eme nke ya. So na ị nọ na-ekwu Akwa Okuko ya pụta echi pụta nwanne echi, you are an evil man, you are a criminal. Anya ma nnọzụ dị fa na-eme unless na o change ndụ ya kpụ isi bụrụ mmadụ anya ara anya aka, if not ha mere arụ na Igbo.